Daalụ, obi dị m ụtọ na ị na-esonyere na Jisike kwa ụbọchị. Anyị na-ekpere Chineke n'ihi ọrụ ọma ya, ọrụ ebere nke ọ na-egosi anyị n'ihe ome Jisike nke gara aga, kebe eziokwu Chineke na-ekwesịrị ndị ya ntụkwasị obi. Biko sonyere anyị dịka anyị na-eneba anya n'ihe nke okwu Chineke nke ọ ga-esite na onye ọzụ atụrụ kwumenye anyị. Na Jeremaya isi 32, ana m agụrụ gị amaokwu nke 17. Jeremaya isi 32 amaokwu nke 17. Ewo onye nwe anyị Jehova, lee gị onwe gị emewe eluigwe n'ụwa site n'ike ukwuu gị, sitekwa n'ogwe aka gị esetiri eseti. Ọ dịghị ihe ọbụla karịrị gị ime. Dịka ị nọ ebe a n'abalị a n'ụbọchị taa, ghọta na ọ dịghị ihe karịrị Chineke ime. Ọ ga-emetụ aka n'obi gị, ọ ga-enwogha ndụ gị, ọ ga-agwọ anụ arụ gị, ọ ga-anapụta gị pụọ n'ike ọbụla nke onye ọjọọ na-alụ ọrụ na ndụ gị, n'ihi na ọ dịghị ihe ọbụla karịrị ya ime. Achọrọ m ka ịhụ njikọ aka site na amaokwu a na amaokwu nke 20. Ọ gwara anyị o doro ihe ịrịba ama dị iche iche na ihe ebube dị iche iche n'ala, n'ihi na ọ dịghị ihe ọbụla karịrị ya ime. O dobewo ihe ịrịba ama na ọlụ ebube dị iche iche n'ala Ijipt n'oge gara aga, n'ala ebe ọbụla ị nọ wee na-anụ olu anyị. Ike ahụ nke na-alụ ọlụ ebube ọ ga-erughị aka ebe ọbụla ị nọ n'aha Jizọs. Ọ sị ruo n'ụbọchị nke taa, dee n'anya ihe ịrịba ama na ọlụ ebube dị iche iche nke e mere na mgbe ahụ, ọbụnadị nke na-alụsi ọlụ ike ruo n'ụbọchị nke taa n'etiti ndị mba ọzọ niile. Imere onwe gị aha dịka ọ dị taa, dịka ọ dị taa. Ihe ịrịba ama na ọlụ ebube ga-emetụ gị aka ebe ahụ ị nọ taa. Lee anya na amaokwu nke 21. Iwu ijikwa ihe ịrịba ama dị iche iche, jirikwa ọlụ ebube dị iche iche wee napụta ụmụ Izrel na ala Ijipt. Ọ na-akpọpụta gị pụọ na mmehie site n'ihe ịrịba ama na ọlụ ebube, kpọpụta gị pụọ na ọchịchịrị site n'ihe ịrịba ama na ọlụ ebube, site na ọrịa site n'ihe ịrịba ama na ọlụ ebube dị iche iche, site na mmekpa ahụ site n'ihe ịrịba ama na ọlụ ebube dị iche iche. Ihe ọjọọ ọbụla nke na-eke ga-agbụ n'ụbọchị taa, dịka anyị ga-eti emere nke ikpeazụ n'oge nke ekpere, onye nwaanyị ga-anapụta gị. Ana m agwa gị, site n'ogwe aka esetiri eseti, site n'ogwe aka esetiri eseti, sitekwa na ihe egwu dị iche iche, ihe egwu nke ukwuu dị iche iche. N'anya amaokwu nke 20 ihe ịrịba ama na ọlụ ebube, amaokwu 22 ihe ịrịba. Lee anya na amaokwu 27. Ọ sị, lee mụ onwe m bụ Jehova. Amaokwu ndị ọzọ niile nke anyị kwuru ekwu, Jeremaya ji ọnụ ya wee na-agbara ama banyere Chineke. Ọ sị na Chineke dị ukwuu, Chineke dị ike, Chineke pụrụ ime ihe niile site n'ihe ịrịba ama na ọlụ ebube nke ọ lụrụ n'ala Ijipt, nke ọ lụrụ n'ala anyị a, wee ruo n'ụbọchị nke taa na onye nwaanyị nọ na-egosipụta ike ya. Jeremaya nọ na-agbara onye nwaanyị ama wee rue na Chineke nke pụrụ ime ihe niile ga-eji ọnụ ya wee kwuo okwu. Ọ sị, lee mgbe onwe m bụ Jehova, Chineke nke usu niile nke ndị agha. Ọ bụ Chineke n'ala Ijipt, ọ bụ Chineke n'ala Babilọn, ọ bụkwa Chineke n'ala Ijipt, n'ala Izrel. Ọbụna n'ụbọchị nke taa, n'ebe a mụnwa nọ, n'ebe gị onwe gị nọ, anyị niile ma na Jehova ya onwe ya bụ Chineke. Ọ bụghị na Chineke bụrụ Chineke n'oge gara aga, ọ bụ Chineke ruo taa. Ọ dịghị agbanwe. Otu ahụ Jizọs Kraịst dị ụnyaahụ, otu a ka ọ dị taa, otu a ka ọ ga-adịgidekwa ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị na-akpọsara gị n'ụbọchị nke taa. Ọ sị, lee, ị ga-ahụ ya, ị ga-ahụ ihe gbara ọkpụrụkpụ taa. Ike ga-erute gị arụ ebe ahụ ị nọ.
ọ ga-emere gị ihe ebube na ihe bụ ọkaibe na ihe pụrụ iche, ihe ịrịba ama na ọlụ ebe. Ọ ga-eru gị arụ ebe ahụ nọ n'aha Jizọs. Ọ sị, lee, mụ onwe m bụ Jehova, Chineke nke anụ arụ niile bụ mmadụ. Anụ arụ niile bụ mmadụ nara ndị isi ojii, ndị Chineke nke anụ arụ niile bụ mmadụ na mba Amerịka, Chineke nke anụ arụ niile nke mmadụ na mba Rọshia, ebe ọbụla ị nọ na ọgba gburugburu ụwa niile, ebe niile ọbụla ị nọ, Chineke na-ajụ, ọ dị ihe karịrị m onwe m ime? Ọ dị ihe karịrị m ime? Ọ dị ihe ọbụla? Ọ dị ihe ọbụla karịrị m ime? Ịtụgharịa ya, ọ bụrụ na ọ dịghị ihe ọbụla Chineke na-apụghị ime, n'abalị taa ọ dịghị ihe Chineke na-apụghị ime. Abalị taa, n'agbanyeghị ogugo mmehie ịnọ n'elu ya, ị bụrụgodo onye mmehie ọnụ ntụ ka ibe ya, onye omekome ma ọ bụ onye ala adịghị mma kachasị njọ karịa ibe ya, n'ụbọchị taa onye nwaanyị ga-atụgharị ndụ gị mee ka ọ maa mma. Ọ ga-azọpụta gị, ọ ga-enwogha ndụ gị, ọ ga-agbanwe ndụ gị n'ụbọchị taa, n'ihi na ọ dịghị ihe karịrị Chineke ime. Ugbu a, n'abalị taa, aweghị ọrịa ọbụla, ihe otiti ọbụla, ike ọbụla nke na-emekpaghị arụ na-echighị ọnụ n'ala, ike nke Kraịst, onye ahụ nke na-enweghị ihe nyere ya n'omume, ọ ga-emetụ gị aka n'abalị taa wee gwọọ gị ọrịa n'aha Jizọs. Ugbu a, akwụkwọ Mak isi nke 3 amaokwu nke 23, ka bụ nkwa Chineke nye gị na ọ bụrụ na ị ga-ekwenyere onye nwaanyị n'abalị taa, kwenyere onye nwaanyị n'abalị taa, ị ga-eburu ụkpa nke ọlụ ebube wee laa n'ụlọ gị n'aha Jizọs. Amen. Mak isi 9 amaokwu 23, ma Jizọs sịrị ya, ọ chetakwa, Jizọs na otu ahụ ọ dị ụnyaahụ ka ọ dị taa, ka ọ dị taa, otu a ka ọ ga-adịgidekwara mgbe ebighị ebi. Ya mere, ebe ọbụla ọ nọ, ihe ahụ ọ gwara onye a n'oge gara aga, ọ gaghị asị, he, ekwutaghị m ya nke ọma, achọrọ ka m gbanwee ihe ahụ m kwuru na mbụ. Ihe ahụ o kwuru na mbụ ka ọ ka na-arụtụ aka n'ụbọchị taa. O wee sị ya, Jizọs sịrị ya otu ihe a ka ọ na-asị gị n'abalị a, ọ bụrụ na ị pụrụ ikwere, ọ bụrụ na ị ga-ekwere nnọọ, onye nke kwere pụrụ ime ihe niile. Naanị ihe m kwesịrị ime bụ na ekwerewo m. Gịnị ka m na-ekwe? Ihe ahụ ị nụrụ, ihe ị nụrụ banyere Kraịst, na Kraịst bụ onye nzọpụta. Ị nụrụ na Kraịst bụ onye na-agwọ ọrịa, Kraịst bụ onye nnapụta, ọ na-anapụta mmadụ pụọ n'agbụ nke ekwensu, na ọ bụ ya bụ onye ji ike niile, ike ahụ eji kee ụwa. Kwere nke a, ihe niile ga-adịrị gị mma na ndụ gị. Dị ka otu nwa amadi, ihe niile ga-adịrị gị mma n'ezinụlọ gị. Dị ka ndị si n'otu ezinụlọ pụta, unu kwere, ihe niile ga-adịrị unu na mma n'ezinụlọ, ma ọ bụ n'ime obodo ebe ahụ unu bi, ma ọ bụ n'ime nzukọ ebe unu na-enwe ofufe. Kwenyere onye nwaanyị n'abalị taa. Ọ bụrụ nnọọ na ị ga-ekwenyere onye nwaanyị, onye nwaanyị ekwerewo m, onye nwaanyị ekwerewo m. Ihe niile kwere omume nyere onye a nke kwerenụ. O kwere omume ga-apụta ihe na ndụ gị n'ụbọchị taa n'aha Jizọs. Amen. Nna, na oge a anyị na-ekele gị niile izitewo ọkpara gị bụ Jizọs Kraịst ka o wee bụrụ onye nzọpụta nke ụwa, zọpụta nwa amadi ọbụla nke nọ n'ime ụwa nke ga-ekwere n'onye nwaanyị Jizọs Kraịst. Ya mere ka ha rabụ ndị a na-eweli aka elu ugbu a wee na-egosipụta okwukwe a ha kwere, na-etinye ya n'ọlụ. A na-arịọ onye nwaanyị site na amara gị na obi ebere gị na ịhụnanya gị, gbaghara ha n'aha Jizọs. Amen.
tinye ọgbụgba ama n'ime obi ha site na mmụọ nsọ gị na agbagharawo mmehie ha niile. Onye nwe anyị, ana m arịọ ka ime ka ha nwee owuwe anya gbara ọkpụrụkpụ pụtara ihe na ndụ ha, na mmehie niile nke ha kwupụtaworo, mmehie niile nke ha na-agbakụta azụ, na mmehie ndị a niile agbagharawo ha, hichapụkwa ya n'aha Jizọs. Amara ịmalite ibi ndụ na ndụ ọhụụ mee ka o ruo ha aka, bụ amara dị etu a n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị na ntaramahụhụ na-eso mmehie, n'ikpe ọmụma nke na-eso mmehie, kpọrepụ ya pụọ na ndụ ha, ka ha nwere onwe ha pụọ na mmehie, pụọ na amamikpe na-eso mmehie n'aha Jizọs. Amen. Anyị ekele ego onye nwe anyị n'ihi na anyị kwere n'ịza ekpere anyị. Anyị kpere n'aha Jizọs. Amen. Ngwa welie aka elu, bikwasị aka nke ọzọ ebe ọbụla e nwere ịma aka n'iru na ndụ gị, dịka ị na-ekwere onye nwe anyị ga-asọpụrụ okwukwe ahụ i kwere n'ebe ọ nọ. Ị dị njikere? Nna anyị kpere n'aha Jizọs. Amen. Anyị ekele gị n'ihi owuwe anya nke anyị nwere na Jizọs Kraịst, otu ahụ ọ dị ụnyaahụ ka ọ dị taa, ka ọ ga-adịgidekwa ruo mgbe ebighị ebi, na ihe niile ọbụla nke ọ na-eme bụ n'aha ya, bụ n'okwu ya. Ọ na-ezipụ okwu ya nke ike na-arụ onye ọbụla ebe ọbụla ha nọ, metụ ha aka ọgwụgwọ nsọ gị, gwọọ ha ọrịa n'aha Jizọs. Amen. Site na ubiri ụtara pịara gị ka eji wee mee ka agwọ anyị ọrịa, ị na-ezipụ okwu gị wee mee ka agwọ ha ọrịa. Ana m arịọ ka iwepụ nrịanrịa na ihe otiti na ọrịa na-efe efe pụọ na-arụ onye ọbụla ugbu a, ka ị weta ọgwụgwọ nsọ, weta nnapụta, weta ihe ịrịba ama na ọlụ ebe dị iche iche, wee tijie yoku niile dị iche iche pụọ na ndụ onye ọbụla na-anụ olu anyị n'aha Jizọs. Meghepụ anya niile nke kpuru ìsì, mee ka ụkwụ ndị a niile na-adịghị ike na-ama jijiji ka ha bilie zọọ ije dịka nwa ele n'aha Jizọs. Ana m arịọ ọkpụkpụ ndị a niile gbajisiri agbaji, kpụkọta ha ọnụ ka ha dị ike, gwọọ ha ọrịa n'aha Jizọs. Ọrịa kansa pụọ n'aha Jizọs. Ọrịa ụkwara nta pụọ n'aha Jizọs. Ọrịa ndị na-enweghị ọgwụgwọ gbalaga n'aha Jizọs. Ọbụnadị oruru ọbara ahụ, ana m enye gị iwu, takọọ ugbu a n'aha Jizọs. Onye ọbụla nọ n'ebe a, onye ọbụla nọ n'ebe ọzọ, onye ọbụla ebe ọbụla ha nọ na-anụ olu anyị, ezipụ m ike ọgwụgwọ nsọ gị site na okwu nke Chineke, ka okwu a dịka ọ na-abịakwute unu, ka unu wee makụọ ya, kwere ya, nnabata ya, narakwa na ọgwụgwọ nsọ unu n'aha Jizọs. Amen. Onye nwe anyị, nye ha ihe ịrịba ama na ọlụ ebube, gosipụta ọgwụgwọ nsọ gị, gosipụta nnapụta gị n'oge dị ugbu a. Anyị kpere n'aha Jizọs. Amen. Anyị ekele gị onye nwe anyị n'ihi na anyị kwere n'imewe ya. Anyị kpere n'aha Jizọs. Amen. Amen. Ị nwetawo ọgwụgwọ nsọ gị, enwetawo m ọgwụgwọ nsọ m. Tinye okwe gị ahụ n'ọlụ, ihe ị na-apụghị imebu na mbụ. Darụ n'isonyere anyị n'ihe omejisike kwa ụbọchị, mgbasa oziọma gị na onye ọzọ atụrụ kumụghị. O doro anyị na ihe literere n'ihe omume a. Darụ otu isi wee sonyere anyị, biko na-esonyekwara anyị ụbọchị ọzọ n'ihe omejisike kwa ụbọchị a. Mekwa ka ndị ọzọ mara banyere ihe omume a, na-esonye anyị n'ihe omume a, ma na-atụsa ihe omume a ka ndị ọzọ wee na-esonye n'ihe omume a, ka ị wee bụrụ onye anyị ga-agọzi karịa. Darụ n'ihi isonye n'ụbọchị nke taa. Chineke gọzie gị.